biko ekelekwa m ụnụ ọzọ taa ụbọchị nke abụọ na mmemme anyị nọ n'ime ewu mmemme Ofala ikpeazụ nke His Royal Highness Igwe Sir Felix Ezenwugo Ezeobieri obi nke ụga eze na-achị ụga nyaawụ ka ụra anyị lọrọ ụra ozu otu Igbo si asụ ya abịa n'oyibo asị ọ wake keep mana bikos na igwe adị anwụ anwụ anyị adị akpọ wake keep ọra anyị then that inegharị anya ị ga-afụ na ndị na-ekwu ukwe kịta ahụ ndị Fathers Fellowship Anglican Communion ebe igwe na-efe Chukwu then ọtụtụ ndị ka anyị na-elezi anya ha taa ga-awụ the proper retirement of His Royal Highness and the last Ofala proper. Ọtụtụ ndị ka anyị na-ele anya ha today. Anyị na-ele anya ndị igwe Anambra State niile because Igwe Ezenwugo bụ a member, a core member and one of the oldest members of old Anambra State Council of Traditional Rulers. The Council of Knights n'ime Anglican Communion because Eze bụ a Knight of St. Christopher n'ime Anglican Communion. Ụmụada ụga ndị lọọlụ eze dị iche iche maka nwunye eze ka di epụrụ. So ihe anyị na-ele anya taa bụrụ ibu taa bụ the first day na the omenala nyaawụ n'ozu taa ka dị mmemme na-ebido echi ka ga-awụ the second day orukwa echi agụ ụnụ ka nke echi ga-esi adị ịpụzie n'iri ilegharị anya ịfụ na ọtụtụ ihe na-eme ọtụtụ ndị na-abịa. The church ga-ebido properly by 9 o'clock when the Archdeacon in charge of Oga Archdeaconry will be here. Obata here now, we declare the program open, then the line is set will follow. People will troop in to see our traditional ruler, a foremost God-fearing Igwe, and by the grace of God, the best in the whole world. From the foregoing, the Igwe does not die in Igbo custom and tradition. It is believed that he retires and observes the last Ofala, which denotes his last outing on the planet Earth. His Royal Highness Sir Felix Ezenwugo Ezeobieri retired in a reserved manner provided by Uga Cost for a life of probity and simplicity. We are here celebrating the last Ofala.
Of this seclusion was a well-rehearsed ranting known as Mbeme, a heroic praise-singing lyrics reserved for kings and heroes of note. A retinue of high-powered traditional council of chiefs in this year from parent traditional folk clan of Uga performed the sonorous chant at requisite interludes. Today, in Igbo land, there are phases of funeral observances designed to give final honorable repose to the deceased titled man of traditional merit. The Knights of St. Christopher, members of the Anglican Communion Church, milled around the palace and the church proper in respect of their worthy colleague. Our humble prayer for the soul of your servant, Sir Felix, Ezeobieri, Ezenwugo, who returns to you as you counted him among your faithful in this world. So bring him, we pray, to your home of peace and light, and number him among the redeemed in the blessedness. We ask in the name of Jesus Christ, our Savior. Amen. Lord God,
the fount of mercy, show your mercy on the bereaved family members of this family, especially the wife, Lord, and her children, and all the relatives now deep in grief. Give to them and to us all strong faith and hope in the resurrection into your eternal place. We ask in the name of Jesus Christ, our Lord. Amen. O Savior of the world, who by thy cross and precious blood has redeemed us, save us and help us. We humbly beseech thee, O Lord. Save us, we humbly beseech thee, O Lord. Prince Felix, so Father for the night. It was a good night, rather than a good night. We now give to you the sign of worship to the soul, to keep it reverently. Meditate first. We pray that one day you will also be blessed at the night and may not be to buy our soul. We also give you this insignia of the order of the Christopher to also keep in a safe place. May the Burial ceremony is such a highly memorable event to the extent that dominant religions like Christianity has acculturated these traditional rites. This is a development that shows how dynamic cultures are embraced for change and continuity.
Everybody
The book of 2 Timothy chapter 4, 1 to 8. Our Savior Chineke na Christ Jesus, onye ga-achị Chineke n'elu na ndị nwụrụ anwụ niile. Ewepụkwa ngọzi gosi na alaeze ya sị, ụzọ onye na-atụkwasị uche n'oge kwesịrị ma ọ bụ n'oge kwesịrị. Tupu mmadụ na-eji n'anya, gbaa mma rịa arịrịọ n'ogologo ụbọchị oge niile na ozizi niile. N'ihi na oge ga-adị ma ha agaghị anagide osisi ahụ nke na-enye ezi ndụ, kama ebe ha nwere ntị na-aka ọkọ, ha ga-akpọkwasị n'ozi ego ya dịka abụghị ihe ọjọọ nke aka ha si dị. Ha ga-achịgharịkwa ntị ha ka ha ghara ịnụ eziokwu, ma ha ga-ejighị gaa ntị n'akụkọ ilu. Ma gị onwe gị na-enwanye ụlọ ihe niile, ujukwa anya rụọ ọrụ nke onye na-ezisa oziọma Jesu ozi gị. N'ihi na awasị ikwu a dịka aja ihe ọṅụṅụ oge ụlọ eluigwe. Agbasuo mmụọ ahụ, agbasuo ọzọ ahụ, edebesiwo n'okwukwe ahụ, nke fọdụrụ ọbụla ebe edebeworo okpueze nke ezi omume ahụ, nke onye nwanyị bụ onye ezi omume. Ikpeazụ ga-emeghachi n'ụbọchị ahụ, ma ọ bụghị naanị ụwa, kama ọ ga-emeghachikwa ndị niile bụrụ ngọzi ya n'anya. Nke a bụ onye nwanyị.
In the sermon, the Anglican bishop described His Royal Highness Sir Felix Ezenwugo as a dedicated soldier of Christ, a fearless king, and above all, a man of practical Christianity, Igwenejuka. The church service witnessed a cream of the society from the clergy, traditional institutions, the government circles, and members of the National Assembly of the Federal Republic of Nigeria, Anambra State House of Assembly, local government council officials, the judiciary, the business world, youths, women groups, and a long list of concerned sympathizers.
ndị na-achị obodo. Ndị na-achị obodo mgbe ochie karịrị abalị mmadụ. A na-arapụta na nre the president of Agricultural Council of Light, Sir Ezeobieri, and the entire Agricultural Council of Light, and ladies and these who can be also, and these other denominations will join because if the former Archbishop of Nigeria, Archbishop the government officials, when this go for as our mothers and children can have in was assessment to another state. They set up the company, set up or they got forever. They How about
Então,
James Anglican Church, the remains moved to the Royal Palace Arena for interment rites, strictly to terms of retirement, which implies to retreat from the society as provided by Uga customs and traditions. As the anxious and necessary moment peaked, a blast of traditional trumpet pierced the palace arena to announce the emergence of the heir apparent to the throne, Prince Chidi Ezenwugo, in a continuum of excellence to the traditional stool. The new dawn of this Igweship ended the waiting game that gives a nod of approval that no tricks in plain and simple faith.
The two distinguished senators of the Federal Republic of Nigeria, and the Anjioba, I make a no. Ndị chair of the I make a no. Ndị chief of the I make a no. The youngest I make a no. I will even get because African Kita na Abaga Ofala. Because now you're in the order, look at on throne, come on, how to go back. Because in this year, on what order, many a Kita. I know even the Aguata. If I never get a river to I live in the prayer council I was at my meeting yesterday, and His Royal Highness Deputy Chairman of the Traditional Rulers Council, whom I humble self, take here roll call. Unfortunately, but fortunately, our substantive chairman is unavoidably absent in the UK. This is something very important to personal and official. I will let you anybody in the Siafa, but His Royal Highness, Felix, Ezeobieri, Ozaha. Nanye bona na sisi na agwata. Awo kwa yozo za ozo igwele tozan. Aiwe mana iba ana gwae no tuwe semendo yendo na all join go his ancestors. I can't believe that. I can't confirm because if you had in family now, but you didn't know. I will be back. Daniel Muka. We didn't know what was waiting on yesterday. Do that way, by the way, a web there. If I'm not for last Ofala, that is Ofala and keep as in full need for that guitar. By proxy, which is natural. And next year, France Prince will put on not in a whole fellow check. I will look for even my life. Obodona, Mambosia Fanazo. Oka Oteka Unu na Ivet na Ibemele. And the Anuban no Mwemel and whether Sobuna. If I know who you say, you don't go to man and come and make the money to buy a half of clothes, and a Luquano. Oh, down in the mental. Even if you offer me for my emails here, one of my open at the
Biko ya etekwena oke aka mgbe unu ga-akpa ịza anyị bịakwa n'olili ada. Unu ghọtara iwe mkpu? Unu ghọtara iwe mkpu? Unu ghọtara iwe ndị Igbo adọtakwu? Thank you. Anyị ekele unu. And akwụkwọ aka n'obodo a. Urumba North and Urumba South. Ọba anyị bụ the 7 areas akpọrọ Anambra South. Anyị na igwe a na-emekọ meeting tupu anyị achọwazi anyị afụ nwa ya. Ewesị m obi ebe a tata na mụ ji agba ebe o jere. Ya ka m bịa were anya mfụ n'ọnaba na ebe nna ya ha nọ. Ana m ekele ụlọ na nwa ihe afụrụ ụlọ mee tata. Obi dị m nsọ ewe na-ayọ ndị agụ aka ha jidekwa ka ha ji. Ha emetụtakwana meghara ihe ọzọ na ndị Igbo anyị na-azọ ugbo azọ ihe ha ji eme ama amụ. So ana m ayọ ha nwatakịrị ya kpọpụta kịta taa unu kwado ya kwụrụ ya n'ukwu ka onye ụlọ aka ime ka obodo anyị dị mma. Mbọsị a gọvanọ bunyesi ndị igwe moto. O nwere obodo o ji ebunye moto maka na ha enweghị igwe ọrụ nnukwu ifere ka ọ bụ. O nwere ndị ebunyesi vigilante moto na obodo ji ebunyi bikos na ha enweghị igwe and ha enwedịkwuo PG ji anọchi anya ha. So anụ ayọchukwu ka nke ihe a ghara ime n'ụga. Onye a mfụrụ kịta bụka omee na ntụ unu si eme ya ka o soro anyị bịaba mitin ọzọ. N'afa ndị igwe Anambra South, nkwu anyị si kwu ka anyị na-esi eme wee nwere okwu a ga-enye gị bụ iji agbaghị ume. Ọgba ya ga-emere gị o ji ebi n'ụlọ ọ ka ọ gbagha ume ka ọ gwaghị n'onwe ndị kwụghị n'azụ. Ihe o mere bụ na anyị achọghị onye ohi maọbụ onye ama onye ga-agba anyị mgbe okpuru onye bịa ọ na-eme ihe anyị kwuru. Anyị na ya bụrụ nwanne ihe ọ bụla eme ntu a nso ihe ala bịa nga kemgbe ụtụtụ ọ ihe ọma ka ọ hụ osegbuwa biko ka o chee gị duo gị wee si ihe a ntọala wee mezie ebe. Thank you. Amen. Agora Coelho! Anambra Coelho! Adina Kozalo! Uliba Gilemon. Amun me kita West Brom me ko. Ande ta ke sibo me na ni. Ande me ha toto. Ebo ka ma si ba ko. Owuri kiri wuri ama. Obe kita ya ba ku ni ko. Ama so e pa ko so e pa dem no ga wa. Iji we kwa ma dinu ka ma ne kwa na. Na ba ni lo su di ba ko. Ma se di ko uli a ka ka ga na Jesus. Ai ba wo ris be ko ngala ndo na ne wo so ba wo na. Mbuli ka bako fa ko no etu esi we de uni ya ko ko de ko so ko de ko do no mala Jesus. Iji we kele mun. Oga kwenu. Agota kwenu. Anambra kwenu. Nigeria kwenu no. Afumebe na hando oga. Ina batama kele kwa ndị mmadụ niile bịara. Bido nya ahụ anyị bidoro kende a wee ruo tata. Aga m ekwu okwu ọrụ na ejigodi izi nabata ụmụnne anyị onye mbụ Senator of the Federal Republic of Nigeria, His Excellency Dr. Andy Oba. Anyị na-asị gị onye nke abụọ bụ
Senator Dr. Ugochukwu Uba. Kene ndị igwe niile zara ebene mkpọba ha Pita ịma na anyị ga-anọ udo ruo etekwa ọkụ nke anyasị kamgbe m ji eje ebe a na-ete ndị igwe onwebeghị mgbe m hụrụ ụdị ndị bịara ebe a bụ ndị igwe ọbịa bịara daa anyị mma n'obi anyị na-asịkwuru nna dịbe anyị mgbe anyị na-enwe ụdị omebe dị etu a anyị na-ayasị ka ụnụ na-abịa be anyị so naanị mgbe anyị na-eme mmemme ịgba asọ Ofala ụnụ ga-abịa ya mgbe ọzọ mgbe anyị na-eme ịgba Ofala ordinarily n'aha Jizọs. I have to express in a special way Colonel Moloku, my dear brother, you are very welcome. Oga nwere aṅụrị na anyị hụrụ ebe a daalụ nne ọbịbịa na daị mma n'obi o gosiri ihe ụka adịghị mma and anyị na-asị mgbe iji ala ụzọ chiri n'aha Jizọs. Ekpere anyị kpekarịrị ụlọ gịnị eburu si ebe a ya na ụkwụ ama akpọ ụkwụ ndị ala ya ka nke unu jiri bịa ma n'aha Jizọs. Ezenwugo